Biko achọrọ m ịga n'ụlọ Nkụ Chinedu. Maka gịnị? Achọrọ m ịhụ obere ugbo ya, legharịa anya, hụ ụmụ anụmanụ dị iche iche. Mama, papa, biko ka anyị jee. Mgbe ole? Echi ọ dịkwa mma? Nsogbu adịghị. Jee kwado ngwongwo unu. Unu ga-apụ n'ụtụtụ echi. Mama na papa daalụ. Ọkwa enweghị ihe unu na-echefu? Mba, mama. Ngwanụ ka anyị pụọ. Chukwu duo unu. Ije ọma nụ. Mama. Mama, ka anyị mesịa. Obi, chere m. Uncle Chinedu. Ijeọma na Obinna. Nnọọ. Daalụ. Kedu ka unu mere? Anyị dị mma. Uncle Chinedu, mgbede ọma. Nwanne m nwoke, unu adịkwa mma? Ee, nsogbu adịghị. Ngwanụ ka emesịa, nwee na aṅụrị. Ka emesịa. Papa Ijeọma. Ka anyị jee hụ ụmụ anụmanụ. Lekwa nkịta. Ọ nkịta anyị Bingo. Ọ na-eme nwayọ maka na ọ kawala nka. Ije, lee ụmụ ọkụkọ na ewu. Nke ọzọ bụ atụrụ. Ha na-ata ahịhịa. Ije, lekwa ehi. Ee, ha na-atakwa ahịhịa. Enye mmiri ara ehi. Enwere akụkọ m ga-akọrọ unu. Kọrọ anyị na anyị na-ege ntị n'ihe ị na-ekwu, ma ọ dị mma ma ọ dị njọ. Anyị achọghị mkpọtụ n'ebe a. Kwụsị ike ka anyị nụ, ma anyị ekpekwara na anyị too. O nwere otu nwoke Bagọrọ na-aga n'ụzọ bagọ tụta osisi bagọrọ were ya lụta nwaanyị. bagọrọ Nwaanyị mụtara ya nwa. Nwa chụta buusu. Buusu chụtara ya oke. Ha ncha biri n'ụlọ. Ha ncha bụrụ naanị gbankọrịkọ. O ruela oge iri nri. Kedu ihe unu mụtara n'ugbo unu jere? Anyị hụrụ ụmụ anụmanụ dị iche iche, mụta nri ha na-eri. Anyị hụrụ ewu, ehi, ọkụkọ na atụrụ. Uncle Chinedu kọrọ anyị akụkọ. Unu mụtara ihe o. Ụmụ ọma. Agụ agụwala m. Obi, agụ a na-agụka gị. Some keywords and phrases from today's episode are Ubo, which means farm. Omo okoko, which means chicks or baby chicken. Chere, which means wait. Ewu, which means goat. Atoro, which means sheep. Ehi, which means cow. Mmiri ara ehi, which means cow's milk. Ahihia, which means grass. Omo anomano, which means animals. Obere, which means small. Iwe anwori, which means to have fun. Akụkọ, which means story or folk tale. Practice these keywords as you continue to learn Igbo
with EJ the World Traveler. See you next time. Orugo no omume. Guess what time it is? Quiz time. Ajụjụ nke mbụ. Ebee ka Ije na Obi ga? Where did Ije and Obi go? Ha gara ugbo. They went to a farm. Ajụjụ nke abụọ. Kedu aha nwanne nwoke Papa Ije? What is the name of Ije's uncle? Aha nwanne nwoke Papa Ije bụ Chinedu. Ije's uncle's name is Chinedu. Ajụjụ nke atọ. Kedu nri ehi na-eri? What do cows eat? Ehi na-ata ahịhịa. Cows eat grass. Did you get all the questions right? Yes? No? Watch the episode again to see what you may have missed, all in Igbo. Subscribe to the EJ the World Traveler YouTube channel today.